Ụtụtụ ọma na onye ọbụla na-ege m ntị, asị m na adịla onye Igbo ọbụla na mma. Biko o nwere vidiyo dị n'akụkụ bụ vidiyo Jpac na-agwa Alusi ego okwu na Asaba. Biko achọrọ m ka unu gee ntị na the video na unu eskip kwa na unu afọwọd kwana, bikos na iji gosi gị na ndị anụnwa bụ gịnị, ndị arụlụ ana ha ma ihe ha na-eme. Dise ma akpị ha na-ehe ere maka na ọbịa ataki ya ndị chọọchị. Ọ sị na chọọchị nọ na-abịa mgbe ọ nọ Lagos, o nwere chọọchị bi n'akụkụ ya, o jeje takụlụ. Ọ sị na ha na-eme program from morning till afternoon na ndị mmadụ anaghị eje ọrụ. Nka kpeje buru moto ya jee na the church compound, ha ya na-emele ndị chọọchị vidio mgbe ha na-agafe. Mechaa ha daa vidio ebe upload ya na ịntanetị, ha na-eheli ya na-asị akpịra idol na ndị chọọchị amara ha na-eme kenekọ ndị chọọchị na ha deceive na ndị mmadụ nọ n'aka ha si anala mmadụ ego n'aka ha si eme nka. Finally dachi ị na-ehe elu wee bịakwute gị. Akpị bin Speed Darlington, onye ọbụla ma Speed Darlington nọ ya nwa bụ ọgwụ n'onwe nke ya. Speed Darlington ọ na-ahụ ọnụ. Speed Darlington bụ a moving deity, onye nwa bụ alụsị n'onwe nke. So Speed Darlington na village nna ya ọkụ unu fụ confusion. Speed Darlington ọ na-abịa nna ya for the first time in 22 years. Osiro gate gafe fence ka ọ ji gwa unu na that young man ma ihe ọ na-eme. Unu asị na ọ mara ihe ọ na-eme, ọ mụ ihe ọ na-eme. Achọba ndị alụsị melụ mma, despite the fact he's not there yet, but the fact na this guy believes in Omenala, o believe na ọdịnala, ọ mụ ihe ọ na-eme. Speed Darlington is a US citizen. He's a US passport. So ọ no go US for long. Nwa onye na mara Speed Darlington no ọ nara eje ụka. Alụsị nwa na mara m na ọ na-efe kwa, mana ama m na ọ na-eme ihe dị ya n'obi. I will not come here to defend him based on ihe ọ na-eme na ihe ọ naghị eme, mana the fact that na ndị a na-agwọ ọgwụ heli ya mgbe ọ na-atag chọọchị kịta ọ bịago na anachighatabe be nna ya wee fụcha ite niile ha paakị wee sị mba na n'ihe a bụrụ ihe kwesịrị ekwesị. O wee nyocha ya ma were ụkwụ kpụwasịcha ya. Nyenwa ka utogbo nke nọ Asaba wee pụta wee sị na anaghị ebido tụwalụ Speed Darlington ego very soon, na ọnwụwala na-elu uzuo ya, so na-elu uzuo na this young man. Nyenwa ka Jpac si wee sị ka ọ tọeli ya azụ ka ọ na-ekene n'anya. Nyenwa bụ Ezeobi makwa ihe bụ mmadụ upload si na finally we have lost this guy na ebido tụbala ego, which means na ị na-ebu ya, ị na-afọlụ ya ọfụ na ọnwụwala na ya bido tụwala ya ego. Ememma na upload ihe n'ikwu na social media, ọ bụrụ nke ha na-atụ ọgụ. What if na mmadụ upload the same thing towards nyanwa bụ Alusi ego oye dị nwokwu ya? So achọrọ m ka unu nene video ebe Jpac gbaghe ya ntị. Unu nechanụ subscribe ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị. Man, I go in peace there. Aga m anyụnị mamịrị, m ga-agịrị mmụọmịrị nyụrisicha ọgwụ ọbụla nyụrụ mmụọmịrị a ga-ere were lee ya na-eli. A na-elikasị ọgwụ, a na-elikasị ọgwụ. Fools. This is my 22 years. Alọtabeghị m ala nna m. A na-eli ọgwụ, elie n'elu, elie n'ala, elie n'aka nri, elie n'aka ebe. Guys, I want to pass message. Abụrụ m fan Akpị, do I follow him, but abụrụ m his fan. Mana o nwere ife ọ ga-abụ na-eme efu na mmadụ nwere wisdom. If that guy, people na-eme underrate, that guy the highly spiritual and wisdom nke karịrị most people niile na-akparị on social media. I am too disappointed ịfụ a comment from Ezeobi, Alusi ego, Jeff na Asaba. Oh, you just complete the video where they say don't destroy if on Abrago American store. You should wash out. And as so time this thing you destroy. Okay, boogie. Ezeobi, are you not ashamed of yourself? I said, I ask you, Ezeobi, are you not ashamed of yourself? So see really na-egwu on him. You will often spiritually, it was spiritually inclined. Although I'm not spiritually inclined, only happened na Benebe. Biana and only also they made it. What do you expect? Onye hapụrụ ọfọ be nne
hapụ iche buru ọfọ be nna ya na ebe na-eme ya ọda dibịa niile mma today nọ be nna ya eme dibịa sọsọ nke ọ bụ onye si be nna gị gbaa ọsọ jebe Asaba na-eme dibịa. So what do you expect? ị na-agọrọ that boy ọfọ ọnwụ. Chineke gwara ka m kpọọ gị yiri ceremony ihe ọbụla na-abụrụ na ọgwụ uche ga-enyezighị na onye ọbụla mere travel ga obodo oyibo nọ ihe dịka 20 years ịma na aka ji enwere ife a na-akpọ akwụkwọ nju ọ ndị otu unu bụ dibịa na-agwọ dị ọgwụ agbacha ụmụazị isi n'ọhịa ụmụazị ama enwezi ike irutebe nna ha iche na netị mgbe aka lukat akpa ị na-agwa ogwu akpa ị na-agwa ogwu ere ofu paspọtụ ọ ga-eji azụ one hotel gị ya one of his American passport ga-azụ your hotel. That paper 100 pages ọ ga-azụ your hotel. Iche na eji one naira nweta American passport. Now, for you to become American citizen, jide your passport. Ị mara na ife ejide that boy. On ndị otu unu na-eli na-agwọ idipra the nov say the boy batara anya obebi na ọgwụ unu gwọgidere ka a confuse that boy ka egbufuo the boy the ọgwụ ahụ emega expire. The boy bata wee lee anya because a very wise man na-abata be nna eburu onye agbara isi n'ọhịa ọ bata ọ ga-esi na door because unu adịgo disappointed na akpijere war fence because ọ bụ na o si na door nke unu gwara agwọ na nke unu riri na nke unu fesasị n'ihu gate entrance ya atọkwa the boy agbachi ya azụ. Now the boy aghọtago onwe rute that na akụrụ na amaka. Do you think that boy is not rich? Watch what will happen there. Ị na-akparị the boy na the boy ga-adị useless and watch mụnwa wee na-ekwupụsi okwu utu onu mụ abụ Jpac akwụkwọ ya na-eyipụ agbụgbụ na-agwa gị na akpa ya ebido foundation this year na be nna ya ka arabụ ndị na-ewu isi akpa evu na o jere mmebisi ya ọgwụ eliri ochie bọtụrụ tara ọjụ. Do you listen what the guy said? The guy said that na ọgwụ ọbụla ọ nyụsara mamịrị na ọrụ ala and tụrụ ọrụgo. Do you know that na be mmadụ na-abụ ọ bụ na enweghị ndị bibi unu maka those of you na na village ị mara na ndị mmadụ a na-efere mmadụ ọgwụ n'ihu gate ịgafe n'ụzọ cross wee ihe na-ebe gịnị akọntinu gwara ebe the boy si azụ ụlọ ghọta onwe ba ihe na-echere ozu war fence mmebisie dị ọgwụ onye ewezi ụlọ iwe why the boy ji je nyụọ mamịrị na mkpokọrọ calabash. I told you guys unu enwere ọgwụ dịka unu na-egwu egwu na mkpokọrọ calabash o jeje nyụọ mamịrị sori sie. I love that guy faith. If everybody will have faith like that speed Darlington maka chukwu nwokorobịa ọbụla emere nkechi na nke ha gwara agwọ na nke ekeriri ekeri onye ọbụla ga-enwere onwe. Kedu ife ọ bụ dị? People are that comment nonsense. 22, do you know what is called 22 years? That boy eku that boy n'aka mama ekwe n'aka wee je obodo oyibo. Have you think how that guy get to America? Mama win the American lottery. I know their history. Mama Abi win the American lottery. Mgbe ekuru akpị n'aka mama na-eje America wee kuru akpị wee je America. That is how this boy becomes citizen in America. Do you know how much eji enweta passport na blue passport of America? Eredi ha passport ga-eji azụ one of your hotel Ezeobi na obere nwe na-ewetara onye na-asị 22 years o ji wee mebisie nke o ji mebisie nke ọkụ si agwọ na-agwọ rikọ na ekechi ndị agwọrọ agwọ very soon agwara ndị mmadụ ga-emecha wee ara very soon. Ndị niile gwọrọ ngworikọ agwọrọ ka e wee bute ike by all means. One day anyị achọ dibịa gwọrọ ọgwụ a achọ dị dibịa n'afọ ara just like ndị niile ji mkpara edi n'ọgụ oru mgbe ọhịa ọ jara taja ara unu gara afụ ndị ara na Anambra steeti ọkara onye unu gara eti mkpu very soon ma arụhụ correctional center na Anambra steeti ebe a gara ebuje ndị ara ọgwụ gbapụrụ isi mana ọ bụrụ mmụnwa. Look at what you guys are saying. Abe, I bless you today. I bless you today. As you step your foot on that your father's land, you must do foundation there. And they got on there. No evil, no weapon fashioned against you shall prosper. Any tongue that will rise against you in judgment, thou shalt condemn. Abe wa mama, ị ga-arụ ụlọ be nna ya and ị ga-anwụ. Ndị Igbo, some of ndị Igbo ndị eriri eri unu na-eme omenala. Ị ga-emewu ezigbo omenala na maka mana nke ị na-eji ahọrọ bụ omenala ị na-emebu ije nyere mmadụ poison n'ala ka ọ ghara ịga n'ihu ka o chefuo ebe nna ya ka iwe kpakọrọ property nna ya ka iwe ebe nke ilie n'elu ilie n'ala ilie n'elu ilie n'ala. All those people na-ekwu na akpị
They sing rubbish. Akpi doesn't know what to sing. He sing rubbish. Then up, chowaya. I don't know. Oh, who through show? Oh, so nowhere. How many of you celebrity? We go to page, we fan page, na do that. We go to show or bro shut down like that. Sold out. That boy be grace. That boy like go okay because again na bara Chineke dị na ndụ all those things even they or they can all the useless na people they about all the useless nwa egwu to tell nwa ọ ga that guy ji uche ọkwụ ya ka unu megidere kọgide this guy na-akpọ uncle ochi welo to air life ya were unu na-akpara go to the ọrụ na six rooms and parlor mee roofing very soon after yeah plaster uncle this guy is a stupid boy go and look for work. People that ask you to go and look for work they are worth 30,000 naira. Then I say in the comment section go and look for work, you are jobless. Now around 30,000 security work. Most of them are work that most of them are keke. As I want to run now, come on, opening around 30,000 naira 40, 50. And I see somebody that earns millions every month. That's I go and look for work. You and the person who will go and look for work. Ọkwa akpi erego show retebu rereco final 4 regwu table 4,000 rege 10,000 rege 300,000 nene na stage if we go for the boy or the boy agotago onwe make your money but as a simba it is good for me to remember my home magara gini on have many adverts ndị mmadụ na-eme na-etu ndị mmadụ abụta ego herutebe nna ha. Let me go and know where I come from. Ozori sie calabash. Unu juwe gworiko we nie. One ewu ni iwe na this boy ko watago onwe. Onye ozo ye ji ni ogwu na nke akpi. That day one Jpac Igbo Enugwe tonda ya gbawo nya. Fools.